Ihe karịrị ọnụọgụ mmadụ 85 ndị na-aka ụka na St. Jude's Anglican Church na Ndo n'okpuru ime obodo Anambra East n'ime steeti abụ Anambra bụ ndị nke akwọrọ aka n'isi nabata na otu Women's Guild nakwa Girls Guild nke Diocese nke Niger West. Ya bụ ihe mmemme bụ ozi nke a gara n'ime ya anọrọ n'ime ya tọọ ntọala okwute ebe a ga-egbu ewumewu n'ụka ma dokwazịa ya bụ ụlọụka asọ tinyekwara ọkọlọtọ nke brigade akụ nakwazi ngwongwo ndị ọzọ dịgasị iche iche bụ nke wetara. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata bụ onye nke ga-ewetara anyị akụkọ ndị nke fọdụrụnụ. Chukwu ya ka Bishọp Ekwe onye kwuru maka Chineke na mmadụ n'ịga n'ụzọ nzọpụta kọwapụtara na nwa nke Chineke kwesịrị ịdị ọcha ma bụrụkwa onye na-ekpe ekpere oge ọbụla. Ọ gwara ndị ahụ anabatara ka ha wepụ ikpere arụsị, gbara ọsọ akwamiko nakwa ikiri onyonyo ndị gba ọtọ bụ nke ga-ebutu mmụọ ha. Onye bụ Archdeacon nke Nando Archdeaconry ma bụrụkwa Vicar nke St. Jude's Anglican Church Nando, Venerable Ebele Chukwu Egbuji mere ka amata na ya bụ mmemme gosipụtara na ya bụ ụlọụka na-eto n'ime mmụọ, na-etokwe n'ihe ma na-etokwe n'ụbara mmadụ. O mere ka amata na ya bụ mmemme ntọala nke mere gosipụtara na ya bụ ụlọ ọhụụ nke ha na-arụ bụ nke bidoro n'afọ 2022 na-aga nke ọma. N'okwu ya ka onye bụ onye isi nke ya bụ Church Building Committee bụ Maazị Shedrack Onwegbuzina mere ka amata na ya bụ ụlọụka na-eto ma na-abawanye ma kelee ya bụ bishọp maka ịbịa sonyere ha na ya bụ mmemme. Ọtụtụ ndị ahụ anabatara gụnyere Odoziakụ Selina Okechukwu, Nwaada Gloria Gịnịkanwa, Nwaada Euphemia Chinedu nakwa Maazị Michael Onora gosipụtara obi aṅụrị ha ma kelee Chineke ma kwee nkwa na ha ga na-esonyere n'ụkpụrụ n'usoro nke akụziri ha ka ha wee bụrụ ndị ga na-anọchite anya Kraịst n'ụwa nakwa ị na-eme ihe dị mma. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.